Leta M Deere Ụwa, ụwa ọma m. Ọkwa ịma na onye ji nwaanyị ụgwọ dịka onye ji agbara ụgwọ. Otu a ka isi jide m ụgwọ, ma iji ya ewu kwụọ m ya, m ga-anakwa ọkụkọ. Ụwa ọma m, anọọla m afọ ole n'ụwa chọpụta na mmadụ abụchi, mana mmadụ bụ chi ibe ya. Chukwu na-esi n'aka mmadụ eme mmadụ ihe ọ bụ n'ụwa. Ụwa ọma nwanne m, amụtala m na o nweghị onye ị na-ele anya n'ihu n'ụwa. Onye mara ihe dị ya mma, ya gbaa mbọ dịrị ndụ. Ọ bụ nke onye lara mmụọ furu. Ụwa ọma nna, mkpamkpa kpara na Odumodi Anambra ụbọchị a gosiri m na onye jesia bata n'ụbọchị, ọ chiliere chi ya aka elu. O nweghị onye rịwara elu si sigidere ya mmiri ọkụ na ya ga-ada elu. Ụwa ọma nwaanyị mara mma, onye egbula onwe ya n'ụwa. Ebere ụwa na-ezo ka mmiri. Akpụ ụka gị taa, gbaa ya echi, nke ga-abụrụ akụkọ gara aga. Ọnụ ụmụ ụwa ghuo oghe ka ụzọ. Ụwa kirikiri nwa m, n'uche nke m, adị m ka onye nọ n'elu ugwu, ma nke m na-ahụ anya korokoro bụ ebe ị na-akwagharị m, ma aga m na-agbasi mbọ ike. Ebe m nọ taa abụghị ebe m ga-anọ echi. Ihe echi ga-eweta amaghị m, ma mkpụrụ m kụnyere taa ga-amịjuru m elu osisi echi. Ihe ụwa na-ewe bụ so oge. Ndewonu, abụ m Nwaada Sopruchi Ann Alugbe na Donomma.